n'afọ 2020 n'agbanyeghị COVID-19 na-asị metụtara afọ 2020 eche m na metụtara biznes n'otu ahụ maka na akwụsịghị m ịrụ ọrụ. Abụ m onye na-akpachara anya n'ihe gbasara ahụike maka na achọghị m ihe ọbụla ga-emetụta ahụike m. Ya bụ mụ na onye ọbụla mụ na ya na-arụ ọrụ m na-eme sure that onye ahụ na-akpachara anya n'ihe gbasara ahụike maka na achọghị m ihe ga-emetụta m. Mana ọrụ islogide anyị ndị ọsọ mee kpachara anya na otu m si arụ ọrụ ka m hụ na adị m safe and m na-ele anya na aga m ada ọrịa. Mana afọ 2020 bụ afọ mara mma, ọ afọ m ga-eji kelee Chineke ma ọtụtụ ndị mmadụ kwuru na anyị kwesịrị ịrụ ọrụ na anyị ga-anwụ mana ọ bụghị otu ahụ. Ya bụ ọrịa metụtara ọtụtụ ihe maka na ọwụ ọrịa na-ata isi onye ọbụla maka na ọtụtụ ọrụ nke kwesịrị ka ndị mmadụ lakpuru bụ n'obi ha wụ na ka ha lakpuo na ya bụ ọrịa ga-ahụzi onye ọ ga-eri. Mana o metụtara ọtụtụ ndị mmadụ ewe ndị na-enwezighị ọrụ. Ọwụ afọ metụtara ọtụtụ ndị mmadụ n'ụzọ na-adịghị mma. Ihe m mụtara na ndụ a n'afọ 2020 ị ga na-agba mbọ na ihe ọbụla ị na-eme, ihe ọbụla ị chọrọ na ndụ a ị ga na-agba mbọ. O nweghị ga-abịakwute gị gụnwa ga-achọ ya gị gadịn mara mma amaghị mma maka na ọ nọ ebe ahụ. Ewe onye ga-ahapụ ụlọ ala ọtụtụ ihe ga-eto n'ime ya bụ gadịn, mana ọ na ị na-elekọta ya bụ gadịn anya na-ewepụ ụmụ ogwu ma ihe ndị ị ga-ahụ na ya bụ gadịn ga-adị mma. Onye awụ otu ọ dị ị ga-adị ready for anything. Bido ebe ọbụla na-aga ahapụgonu from Lagos to Ibadan anyị ga-ahụ ya, anyị ga-ahụ nke anyị ga-ahụ maọbụ half a mile. Mana mgbe ị tụsara Chineke, mgbe ọbụla ị tụsara Chineke ị ga-ahụ na ihe agaghị ada, ọ ga-enọnyere gị. Echela na ị ga-ahụ Ibadan from Lagos. Amaghị m ma enwere ihe merenụ m ga-asị na the worst merenụ. Abụ m onye ọ dị mma na enweghị onye nwụnahụrụ m n'afọ a nke nwere iche na achọ m ịnọ ofu ebe na ihe m na-eme. M chọrọ ime ọtụtụ ihe dị iche iche. Enwere ọtụtụ ihe anyị na-eme dịka ndị na-agụ egwu ana m chọrọ ime sure that na mfufe ụlọ ihe ndị a ana ebe afọ 2021 ebelieve m na m ga-ebido ihe m ga-enyekwa ndị na-etolite aka, nyekwa ha ohere ka ha soro nyere Nigeria aka ka ha wụrụ one of the best industry Africa nwere. Relationship lesson my dear, asị na ma elubeghị nwaanyị ị ga-enye relationship lesson. Mana ihe ọbụla m mma wụ na ịhụrụ mmadụ n'anya unu ga na-eto. Mgbe ọbụla ị hapụrụ onye a sị na onye ka ga-aka mma awụ otu ahụ, chọta the best na onye ahụ gịnị ya nọ ji obi dị gị mma ka anyị niile gaa nke ọma. Hello onye ọbụla, aha m bụ Anthony Monjaro. Ihe a bụ ihe m mụtara n'afọ 2020.